Akwụkwọ nke Esta isi nke 3. Mgbe ihe ndị a gasịrị, eze Ahasuerọs kwalitere Heman nwa Hamedata, onye Agag elu, ma tinye ndị isi niile nọnyere ya n'ọnọdụ ya. Ndị ohu eze niile nọ n'ọnụ ụzọ ámá eze gburu ikpere n'ala ma gwa Heman okwu, n'ihi na eze nyere iwu gbasara ya. Ma Mọdekai ekpughị isi ala ma gwa ya okwu. Ndị ohu eze ndị nọ n'ọnụ ụzọ ámá eze wee sị Mọdekai, "Gịnị mere i ji na-eme ihere, na-eme ihe eze kwuru? Ọ bụ ezie na ha gwara Heman ka ọ hụ ya ka ọ na-agwa ya okwu kwa ụbọchị?" O geghị ntị ka ihe Mọdekai ga-asị mee, n'ihi na ọ gwara ha na ọ bụ onye Hibru. Mgbe Heman nụrụ na Mọdekai ekpughị ikpere n'ala n'ihu ya ma kwanyere ya ùgwù, iwe juru Heman obi. O chere na ọ dị obere itinye aka n'aka nye Mọdekai naanị ya, nakwa n'ihi na ha bụ ndị Juu nọ n'alaeze Ahasuerọs na ndị Mọdekai. N'ọnwa mbụ, ya bụ ọnwa Nisan, nke afọ 12 nke eze Ahasuerọs, ha tụbara akpa ọtụtụ n'ihu Heman kwa ụbọchị na kwa ọnwa ruo ọnwa 12 n'ọnwa Ada. Heman wee sị, "Eze Ahasuerọs, e nwere ndị gbasasịrị agbasasị n'etiti ndị dị iche iche n'ógbè niile nke alaeze gị. Iwu ha dị iche iche na nke ndị niile. Ha anaghịkwa edebe iwu ndị a. Iwu eze, ya mere, ọ bụghị uru eze inye ha. Ọ bụrụ na ọ dị eze mma ka ede na a ga-ebibi ha, ma m ga-akwụkwa puku talenti ọlaọcha 10,000 n'aka ndị na-ahụ maka ọrụ a, ka ha wee tinye ha n'ime igbe eze." Eze wee wepụ mgbaaka ahụ n'aka ya wee nye ya Heman nwa Hamedata, onye Agag, onye na-emegide Lewes. Ka eze Tọpedo wee sị Heman ka ndị mmadụ mee ya ihe masịrị gị. Eze wee buru nke gị. Ka a kpọọ ndị odeakwụkwọ n'ụbọchị nke 13 nke ọnwa mbụ. E dekwara ya dịka Heman nyere iwu. Nye ndị ọrụ eze na ndị isi ndị nọ n'ezi ógbè ọbụla na ndị isi nke ndị ọbụla na ndị ọbụla dịka ihe edere, na nye ndị ọbụla dịka asụsụ ha si dị, n'aha eze Ahasuerọs ka e dere ma jiri mgbaaka eze mechie ya. E zigara akwụkwọ ozi ndị a site n'ozi gaa n'ógbè niile nke eze, ịchụpụ, gbuo ma bibie ndị niile na-eto eto na ndị agadi, ụmụaka na ụmụ nwanyị n'otu ụbọchị, n'ụbọchị nke 13 nke ọnwa nke 12, nke bụ ọnwa Ada, ma gbasaa ha dịka ekpere. Ihe dị n'akwụkwọ ahụ bụ na a ga-enye iwu n'ógbè niile ma bipụta ya nye ndị niile dị njikere maka arịrịọ, ka e mee ha n'otu ụbọchị ahụ. Ọkwa ndị eze nyere kwagakwara, e wee nye iwu ahụ n'obi eze Susa. Eze na Heman nọdụrụ ala ịṅụ mmanya, mana obodo Susa nọ n'ọgbaghara.